na-agụ akwa oyi ịna-anya ji wagọnụ ma nwanne gị ji ọkpa aga anyị mụ jụkwa onwe gị ajụjụ ọgaranya jụkwa onwe ya ajụjụ ị na-atụ bọndụlụ ego ma nwanne gị na-ayọ oche ntụke jụkwa onwe gị ajụjụ arịrịarị mba ya jụrụ ndị mmadụ ajụjụ kedu ka nwanne gị ga-esi n'anya n'ụwa na-efu anya ụwa na nwanne nwebe di ụmụ Igbo be anyị bịanụ na anyị chabụ nwanne Anambra steeti yo na anyị bụ nwanne anyị manụ nwanne n'elu ụwa nọ na-asụ ụzọ ịgbajulu akwa nwanne yi ọ na-emetụ gị ogwu ọ na-emetụ m nwanne m adịrị bụ omelu nwanne na omelu onwe ya ịgbasalụ nwa one n'ụwa ka njụ ha nwanne na omelu onwe ya helele helele hada helele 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 hada helele helele hada helele helele hada helele helele hada helele afu mwelo tena dogu neme mwana fuma afu mwelo ta papa unabako majidako na Agu-Ukwu si malugo mwezudo sakako Imaligo mwezudo yo Imaligo mwezudo Imaligo mwezudo akale mogo ya melemo akale mogo ya melo maga ma obi flag somebody Agu-Ukwu somebody a prince of peace Chiko Victoria ya n'Igbo welikpo ya nweze udo weze udo gbotere m n'olebe na-alara ụla wele egwu wenye m n'aka si wuje wuli ike weli ya dozie obodo anyị mana ofu ihe ka m ga-emelụ ya Chukwu ememe amali ka ye malodogwu n'ụwa golibe oya meliba na voya no bodo wa go fa mulo chika ogala ya chikelo wa bodo gweyi weyi akale mogo ya velebo akale mogo ya velogo yeyi oga makamba nuwa bogidi ya ke baleti oga makamba waya chawa oya malu wezu dono wodili yamme imalu wezu dono wi koliwe imalu wezu dono wi latawaka waka muone mamala no yabu Ugo-Chimereze butezio ichori imakosi alu olu n'elu ko bi anya obi yabu muone melomiwe Indio na Kwaku Festival will award we nata King Ochita na Holland oborile chai Iye bu Jesus kale mogo Iye nwesu dojiri kama Webesi ego dogu no wa ijewe nige Ilusie babi bido kebolili Unobi nwesu do Malu no dogu Malu Yahweh has Jesus Christ about the way. As you call on Malego, Oga Makana Yaki Vanity Nuvo, Oga Makana Gumakana Yocha, Oga Makamabuzu Sukanisi, Odoguna Ribiakale, Odoguna, the one now Ugo-Chimereze, Odoguna, the Bukeguna, Pialogineva. Odoguna, the Nogwagi, one day Tiabelli. Bodogu me live nali nekenemi. Bodogu me live nali
ọzọ wee bili onye nwe egwu ekene ya ọkwa odogwu na nli ya odogwu na nli odigodigidi ịnwale odogwu na nli ekene m ya ọrụ odogwu chike obi na-abụ onye ọ ga-adịrị ma ọkwala eke bụ odogwu eyi nwayọ nwayọ bụ odogwu eyi ọsọ nwayọ kedụzi onye nwe egwu ekene ọsọ nwayọ kpọ mmanwụ na-agbara gị n'ebe ọsọ nwayọ nwayọ saịdị anyị ọsọ nwayọ na chike obi ekene ọsọ nwayọ odogwu na ndị na ọgịga egwu na-etiri odogwu na ndị onye nwe egwu ekene hịa odogwu na ndị onye bụrụ gị fọrọ mmanwụ odogwu nwere ego na ndị na ọgịga anyị na-agbọ odogwu nwere ego na ndị onye nwe egwu ekene odogwu nwere ego na ndị ịgba na-achọghị achọ ihe odogwu na ndị odogwu na ndị ogologogodo odogwu na ndị ekene m ya odogwu ka egwu na-etiri oge ekene m ya odogwu ka ịgba na-etiri oge ekene m ya odogwu onye ọ ga-adịrị mma o ekene m ya odogwu gị ka ịgba na-etiri ekene m ya odogwu chike obi na-agbọgụ oge ekene m ya odogwu na-eri onye ọma na ọya dịrị gị ma ekene m ya odogwu na-eri gada onye ọma gị ka ịgba na-etiri ekene m ya odogwu na-eri ịmala odogwu na-eri ozigbo odogwu na-eri ịmala odogwu na-eri onye ọcha ozigbo odogwu na-eri onye ọma ozigbo odogwu na-eri egwu ekene gị ịma mekene gị egwu mekene gị ịma mekene gị odogwu eyi odogwu na-eri ọbịa odogwu onye ọma odogwu na-eri ọbịa ịma mekene gị ọdụ ịma mekene gị ọhịa ịma mekene gị odogwu ịma mekene gị ọhịa odogwu eyi ozigbo odogwu na-eri odogwu eyi ozigbo odogwu na-eri ịma mekene gị odogwu ịma mekene gị ọhịa ịma mekene gị odogwu ịma mekene gị ọhịa odogwu na-eri odogwu na-eri odogwu na-eri odogwu na-eri ịma mekene gị ọhịa ịma mekene gị ọhịa ịma mekene gị ọhịa onye nwere ịmalụgo wezudo ịmalụgo wezudo ịmalụgo wezudo mpewu ịmalụgo wezudo akale mọgọ ya mere akale mọgọ ya mere ọ ga-amaka mma odogwu na-adị m n'etilegwu n'ebe nwa n'ọbịa n'iru ogologo ego na-erubere isi n'obodo riri odogwu odum ekele iyi na-emesiri ike onye ọcha ọ dịkwa nwaazụ ụdọ na-emelụ gị mere n'ụwa iji wee bute ego n'ezie enu na ọ bụrụ ile ndị oyibo kpọrọ ya dorime orie ka ị na-eme maka na ọ bụrụ ile odogwu nwanne niile emesiri ike odogwu nwadị eji edikọ ọrụ ego n'ụwa na omewelibe onye na-ekwu okwu ya akalịsịghị onye nwe egwu ekene ọ dịkwa odogwu na nli ya oyi odogwu na nli ekene m ya oyi odogwu na nli nwanere gị ma odogwu na nli ga-esi ọyị m onye ejiji na nwụ na ebe a nwere egwu ekene I chief to use them as you go give out a tili. Nekoma Ugo-Chimereze nwere mmadụ nwee ego. Ugo-Chimereze nwere kọntaktị nwee ego n'ụwa gwa obi enyeri ego. O nwere ụzọ ịtọ na chi gọziri ya gọzi. Ọnụwa nwaanyị lụọ nwaanyị nwere akala ọma n'ụwa. Ọ dị ya ka ibe ji agala ọfụma. Nwunye gị nwere godo lọkụ, ọja mụọ lọkụ gị. Ego welu karịa Ugo-Chimereze
Enulu nwaanyị chi gọziri agọzi one n'ụwa wee jekọọla ihe iwe wee gawala gị ọfụma odogwu eyi ọ bụrụ onye isi Thailand nata n'ụwa wee nụọ iru ewu ma n'aka ya wụkwa Ugo-Chimereze egidigidi Ugo-Chimereze Ugo-Chimereze odogwu eyi agbalụsa ngele n'ibugwu ọ na-agakwa ka osi wezikwasị ogodo Ugo-Chimereze onyama oyi onye Agu-Ukwu Nri akarịsịgo oyi onye Agu-Ukwu Nri akarịsịgo Ugo-Chimereze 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 agụ na ndụ ya kene agụ na ndụ n'isobili agụ na ndụ n'idosa agụ ogwu ekeneghị onye nwere agụ na onwere odogwu onye nwere agụ na onwere mgbomgbo agụ nwere ibe chikobi ekeneghị agụ na ndụ agụ na-egwu ose keduzi osi ede agụ na ndụ onye nwe egwu ekeneghị iwe mụ na-etiri agụ n'ọkwa ka mbụrụ wee bịa na Agu-Ukwu Nri eli nwa nwere anụ n'ụwa na-eje m n'azụ ebe agụ iyi na Thailand agụ iyi na China agụ iyi na Chinko agụ iyi na Chinko bịa keli ụmụnwụ na-agba agba na-agwa nso China mmanwụ na-apụ apụ na-agwa nso China agụ iyi onye nwe egwu ekene agụ iyi ọkwa gị ka ịgbanwe n'etiri ebe nwa bịa dị odogo ka kelee na agụ iyi China ebulu mmụọ ọgaranya ịgba kelee na agụ iyi ọ bụ n'ọmọ ezaghị ọkwụ n'ụgbọ odogo nwa na-ekwo n'ụgbọ agụ nwa na-ekwo n'ụgbọ kenelu ma okwelume ezaghị odogwu okwelume onye nwe egwu ekeneghị okwelume chikobi si keduzi agụ iyi China gị ka ịgba na-etili ọkwụ n'ụgbọ n'egwu mekeneghị agụ iyi onye ego dị so wee bili agụ iyi na chikobi na-emekwere ekwe agụ iyi ọkwa nwezu udo na-emekwere gị ife ọkwụ n'ụgbọ onye nwe egwu ekeneghị ọkwụ n'ụgbọ ọgaranya bịa o hụda chiba hụda họbịa hịda charaba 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 biko ọ bụrụ na ịpakịrị moto nọmba ya bụ NKK ọ bụrụ na ịpakịrị moto nọmba ya bụ NKK 116GK gasị ike ba na klasị gị ghọọ gị before ihe fon ya NKK 116GK your back glass ghọọ gị gasị ike na before the late onye ụmụ na-ekene gị mmanwụ zuru ezo n'ịkpọ n'ụgbọ ọkụnụgbọ ezo yi n'iso ebiri agụ iyi China n'ime were ife okwelume ezo yi onide m mma moto ọzọ bụ RSH IVM moto RSH 78 IRA biko bịa ka ibugharị moto ekwedu ọdụ ọgwụ okwelume ezo yi na-ekene m okweluwe mee n'ọnya ka ijeme agụ na-edu ka ịgba na-etiri agụ na-ekene m yo agụ na ndụ odogwu na Gana ka ijere wee bute ike agụ ọkwa Gana ka ijere wee bute ike agụ woro Gana ka ije wee bụrụ odogwu agụ na ndụ ga-adịlele agụ dị ndụ akali agụ na ndụ ga-adịlele agụ dị ndụ ya adịghị ogogo agụ na-eku ume agụ na ndụ na Gana o agụ na ndụ na Gana ego agụ na ndụ so wee bili ọgaranya agụ iyi ka mụ na joy agụ iyo na China
agụ iyi na China agụ iyi na osi chinko nata onye chinko ka ịgba